town. I may share girl for town, Mama. No, me che. Guess your girl. Eh? Okay, man, no do ma. Na-eme nsogbu ni na ajidi na-ezo. Okay, one. Ibu teach this na na akọkọsi ọnụ. Ke odi mmadụ ibu. Mwa. Ị na-ajụ mwa gị nwa. Mba. Ọnwụ dị be mme, ọnwụ dị be mme. Mechie. Ọ bụ na ịkọbara Oluchi na ọ ga-akpọ ụmụ nwoke wee bata ebe a ịbịa merụ anyị arụ. Ọ ga-akpọ ụmụ nwoke wee bata. Ngwa na ọ bago ifu gị ife menụ. Mama, Mama, bibe, nchade gude wota mini ọkụ wa ntum ife atum do give ndoma. Mana na iru ati dị ka iru udioma. Iru nke dịkwa ka udioma. Anụ ọfịa. A na-ekwu na-ekwu. Ọ bụrụ na isirasị anti gị ọ ga-akpọ ụmụ nwoke jee ebe anyị jee wụsa famili. Oge mie ngwa na ọ ba anụ. Ebulu mmiri kwa anya n'iru. Ike na-ewutere m na ndị ochebe nwa nchere ha bụ mmadụ. Mam na ha enweghị isi. Kwa ha bụ ụzọ gbanwe ọsọ mama. Mmiri ọkụ eshi ka wụọ ha. Ebuzere ya wụọ m n'iru. Ihu nke m ya ga-eji na-adịda. Ifuko ọgwụ emesa anyị. Bife ịnwale ya. Ife niile iru ya dịkwa ka iru ụmụ. Ụgwọ. Ịghọta ife na agwa ya. Ofu mkpụrụ akpa ama mfọ gị n'iru. Mama, even if you go to Obo, the way Shonu ni na-eti ka mkpu mechie ọnụ. Anyị na-eti mkpu ifu ka ị na-adị. Ifu ka ị na-adị ọ dịka ka mmadụ gbafue. Anụ ọfịa. Etu a ka isi wee jee kwatuo nwaanyị mmadụ tijie ya ukwu na ị na-anụ ọgụ. Ọ bụ na ntụchi mme. Ọ ntụchi mme. Efumalaga ga-eshi abata nwa be ọzọ. Akwara isi elu, onu megide echa. Kedu ife iji wee kwa uju nwa mmiri ọkụ? Mama, ọ bịa na ya kwụnwa be. Akwara m ya na ifu elelebe ndị ọzọ gbalịrị ebe ọ ga-agbalị. Ọ kwa anya anụ n'ifu. Kedu nwana ihe iji wee kwa ha ncha mmiri ọkụ? Mama, gị ga n'aka ha na mama. Ichefu gọvanọ bụ amụchebi ihe kwajiri gị ukwu gị ya sa akọ ị ga na-eche sụgbemgbe akwa amụchebi kwajiri gị ukwu. Nwachina na ma kpọkwara anti emi ọkụ. Mama ị mara ihe ọ bụ helebe naanị na ndị oyibo sọ bụ drọn na drọn. Oge ị ga-eje yọọ uju nwa biko ilu isi anya gbaghala anyị o nọ nwanne gị. Mama, mmeghe dị etu a. Enweghị m ike cha. Uju nwa ọbụla ebe akọ ya ogi biko. Ọbụla ya ogi biko n'ihe amụche mere. Auntie, n'ịbụ nwaanyị ọcha dị mụrụ. Ide ezigbo emụrụ gị n'afọ na ebe chukwu. Ịnọkwa, ejele mbe n'efu. Ka ifu ya nsi n'oche n'ọdị emụrụ ma ọ maghị na ọ dị gị emụrụ. Ejele mbe n'efu nọ. Ọ bụghị obere agha ka ndị anụrụ m n'uju kpọọ ndị akpụ obi. Ụmụ okorobịa obi ha ajụ. Inweta akpụ obi ụmụ okorobịa uju ọbịa. Ka ha ga-alụsị m ama oge na nwa be ya ọgụ. Ime niri ihe a eziokwu ka mma. Mara na nwa Nsụka ihe o mere ha. Nwatakịrị tụtụrụ mmiri ọkụ. Wụpụrụ ha. Akwụkwọ olu ka nna na-alụ ụnya. Amaghị m na ihe nwa dị serious. Ụmụ okorobịa niile agba ọsọ. Mmiri ọka tụtụrụ uju saa ya ahụ. Kedu mgbe ndị a ga-amụta ihe? Kemgbe ha ga-akwụsị nnọọ nka ọgụ na esemokwu anụ ha adị ese. Nne, esi ha kwụsị ịlụ ọgụ. Kezi ka ha ga-esi kwụsị ịlụ ọgụ? Ịchọ ozi ka nna agbara ya mee ekeresimesi. Ihe nke a dịkwa egwu. Biko ha lụwa ọgụ. Ọ naanị Maazị Okoro ga-amụzi ebe a na-alụ ọgụ. Onye ọzọ kwesịrị iso ya nụnụnụ. Ka ihe na-akọ. Agbara ihe nke agba ha igere ezinụlọ. Ha jisi ike na kedu ihe na-eme dị ndị Onye kwuru ugwu leke weta nnukwu watin. Wụrụ ya abụrụ m afọ. Ị mara ihe mkpụrụ ọbụla na-abụ afọ. Abụrụ m afọ gị nwa nchịna. Chekwa na ngwa. Onye siri gị pụshọ madam Emeka. Ọ bụ gị bụrụ ụzọ ya gwa madam Emeka. Madam bụ sọ okwunye n'alụ. Otu ga na ayọka. Ọ bụ gị kwara ya ka. Ajụ ajụjụ. Ịlasa m ajụjụ n'elu ajụjụ nchụrụ. Mkpụrụ nwata nwa pee. Ibere adụrụ ifu ọ. Bụ adụrụ ifu. Chekwara m ngwa gị n'ọbụ mba na-eri n'nsị jeme na ebe anyị umi todo dị ajụkwa esemu. Ị na-adị na mma gwa blef na mụ na gị ya elu ụfọdụ. Ị mara ụfọdụ nwụrụ anwụ. Bụkwa anyị dị kpiri ya, anyị mara onye hụ ya ka ya ka. Anyị
di se gbo aso mu ku tere no ni mi ibe no wo ni fu what am I ni ma no na ta mana dem ne che ku te na ka ga e ka ni ma dem wa guru bar na se to ka da ke ku ga na woru kala ti wo ke ke ma fatima la ka ba ka ga ni ba ge fatima ka ku biye o ba guru ni na ko no be ashi mfatu weka kumbige no mata mata fatima ka na afatu weka ka awu tani fatima ka afatu weka ni fatima ka na pa ni ma mara bi la ana Obunu bunde wetere kunne me bimiri obodo anyị. Unu anyị tọrọ anyị mmiri. Mmiri obodo anyị. Bịa. Ọ bụ na unu amara na mmiri obodo anyị a bụ mmiri anyị ji eme ọnụ, mmiri na-enye anyị ndụ. Onye kwara unu nwere ike ịnọ ọgụ ebe ọ bụrụ njem. Unu ga-enwe ike iji ebe ajara anọ ọgụ. Ka njikọrọ unu. Ụmụ onye ka unu bụ chezi ndị mụrụ unu ebe ka ha si ịha m bụ nchedo na m shi Nsụka ọ bụ ego antị nhụdo ọcha abịa kpọtara m sime nnedoro nye mama ya enya oyibo oruru gịnị ka ọ na-asụ isi Nsụka akpọta ya ka ịzụrụ mama ya ya bịa Auntie ya osi ebe ke ezinụlọ ebe a mụrụ ya amaghị m ya na-eki ama mbụ oshi ha ome ngụ akwanụ igwe mụ na nwa ahụ nwa Abakaliki mụ na shi mbe na ya afta unu na-abụsị ofu ebe apụta eweta m iku n'isi bịa ọ bụ ọzụta ka unu nụwara ya bụ ọgụ ile nke unu na-anọ n'ebe afọ ubi ezugoziri unu wee kpebie na ọ bụ ije megịnị iburu ebe ya na mmiri obodo anyị, mmiri dị nsọ obodo anyị, jee megịnị jee yụtọọ ya arụ eme bịa. Ọ bụ na unu ama na ntị unu ahụ agwakwa unu ma nne ha agwakwa unu na mmiri ahụ bụ mmiri dị nsọ na ọ bụrụ ebe a na-eje asacha akwa ma ọ bụ eje na-egwu egwu n'ụzọ ọbụla sọrọ unu ma ọ bụ ebe unu ga-eje wee na-eme ihe ọbụla sọrọ unu ma bụrụzi nke ịnụ ọgụ belata nke ịnụ ọgụ agwaghị unu ọ na ha agwaghị unu ha mechie ọnụ ebe ahụ isi nkapị mechite ọnụ ya ebe ahụ ya bịa ọ dị mma anụgo m ife unu gad enukwa m Nsụka na Abakaliki ka anyị ga-anya n'obodo anyị a na-eme eme ụmụ ntorobịa obodo anyị oke na-edekwa n'azụ ya mụọ ya tụrụ n'anya mgbe ọbụla m jidere onye ọbụla ọ bụ ndị ọbụla dịka ụmụaka na-achọ imebi ya ife n'obodo a kpọta ha na obi a unu ruo obi eze aga m eme ife ọ ga-abụ mme obi adị unu mma Umunwanyi a kedu ndị fọdụ kedu ezinụlọ gbasiri wee bịa maka ihe a dịcha ka ndị ọkụ adịghị maka ụlọ
ịghọta anụ m na ndị nwunye Maazị Okoro na ụmụ kam kpọtara ndị na-enyerufe aka. Ofu onye si Nsụka, onye nke ọzọ si Abakaliki. Enwere ike ịbụfa maka ana m anụ akụkọ na fajizi ezinụlọ fa mere ebe a na-anụ agha. Egwo ihe na-ekwu bụ eziokwu, Ọ dị mma mana kedu ka a ga-esi wee gwa ndị nwefa na ụmụ agafa nọ n'ọrụ mkpọrọ igwe anyị maka na ha mebili nsọ ala anyị? Eziokwu dị n'okwu ikwu. Ife mee bụ na anyị ejeru na befa ka je ziri ofe ozi ha nkịta. Befa ihe m bụ na ọ dị mma tupu abịaba ebe ọ nwee ife na-eme n'ụlọ ọ ga-amasị m ka nje mmetọbụ ya bụ ife emasị unu na-abụ bịa mma ajọ m ga-eso na-abịa ebe ọ dị ụtọ mụ nwepụrụ nke mụ na-eme ka m rukwa ebe m je metọpụ ife m ịchọkwa ịka nọrịkwa na ka m ruo obe m. Oke ebe onye nke ọzọ asịgo ka ya jee mee ife n'ụlọ mụata ije ozi wedrọ ka mụ ha ije bupụ na asọ mmiri na jeze bupụ asọ mmiri. Uju nọkwafu nọ n'ebe a na-ekele Chukwu. Akwadokwa m ka ndị chụọ anyị onwe ka isi ya Uju ozi. Anọrịkwa ka njọ imefuru nchedo kemgbe ụtụtụ o ji ichu mmiri ọ batabe. Ọkwafu na abọghị wee Imafe menụ ka nje chọfa ka nchọfa kaba rọpụ mmadụ. Ụmụ mmadụ ka a na-ekwu ụmụdị ife mefe anyị na-akọdo mama nkwụkwọ amuche ọkpa nze chichadịpụgo. Ọ dịghịkwa na mma chaa chaa. Ọkwa ụmụazị a na-enyere unu aka Nnaji. Ụmụazị emerugo mmiri obodo anyị. Fa nụrụ ọgụ n'ime iyi odo. Ụmụ okorobịa obodo edurugo ha gawa na nke igwe. A sị ka m bịa mee ka unu mara a na-ama ihe. Ka m naba. ga-egbukwa na anyị o. Ụmụaka mpụrụ si Owele be nna ba afọ ha ga-egbukwa anyị o. Nke kasị ewute m bụ na ama m na igwe ya asịlịlị na a ga-achụ aja n'isi ụmụaka maka na fe emetọka mmiri anyị fe emetọka ya. O wee bụrụ ego onye ka ga-eji wee bịa. Ego anyị nọ. Ego anyị. Nke a ya akụziri anyị na ị nọ n'ilu adịọ na mma. Ọ dịrọ mma. Kedu onye bụ ile ezinụlọ a n'isi? Ọ bụrụ ọgụ a bụ onye ile ezinụlọ a. Ọ na ọ bụrụ gị? Ọ gị na nne gị. Ọ sị nọ nne. Nekwanụ nsogbu. Gị na nwa agbọghọ ibe ị na-akọ ọnụ ibulu nne tinye n'ime. Nne nekwa bụ m na aja dị ọkụ ya. Ọ ka dabara ụta. Agbọrọ m ka ụmụaka si agụ na-asa mmiri na-asa ga-esi wee bịa ebe a wee tisaa udo anyị ji ga aka anyị chịkọta. Ụmụaka anabakwa o. A na-afe ekwukwe ya ụbọchị bụla ụtụtụ. Fa nabakwa ka ụmụaka Obika bịa nyebela anyị aka otu fa si enyebela anyị befọ. Okwu dịkwa n'ife enweghị. Mama Oge. Ekwuchego.
ihe nche gwa gị bụ na Ọnịcha Ado bụ ihe ji m kịta. Ana m anọ Ọnịcha Ado ka nnakwuru di m. Enweghị m ego ọbụla ana m ewepụta. Onweghị ego ọbụla nwe na-ewepụta maka ijeje gbafụta ụmụaka. Ha chọọ ha nwụrụ ebe ahụ. Unu nwa kwesịrị ịtụrụ m ego ka ndị weje triti onwe m n'ihu unu mere. Ọkwa ị na-anọ Ọnịcha Ado ifugo na ndị na-anọ na eletrọ mat ọkwa ya naba ana akpa m ọgwụ gị na ebe eme anyị nwa di anyị nwụsịrị anwụ ihe na ifugo anya fugo nwaanyị na-anọ Ọnịcha Ado nke be m na-ana eletrọ mat mụ na ya na ebe a anyị sumolu ka ebe a bụ osumowu ọnya ọgwụ gị bụ nwa akwakịlịkị na ụzọ ya bido akwa gị ụzọ ya bido na anyị na-eme ụsha chara ịnya iwele ke no bro no ata no tuchi ile wari onu dere na no n'ime mi o te ha na no mo mu njero na no mo mu bi na se na kwa no ge we ko obi yo mi choko na nkwa tu fu de bi de na akwa na ha de na kwa ekitele chata na-emenya anwa furu m okwu wee mi wa ka ime ya iwe mmemme wee ka agodo iwe mmemme chiro wee Ife na fene benifa. Ali ka ko manze dogo no konzo. Dino konzo. Hadi gon. Mana ule kusikom kusinani kuna wewe parnie kuna kusam ke si wewe ulu parnie ni kwenda wewe kuna kwa kuna boye ana wewe mtu yana ngo wewe yake unakana God. God. Your Highness. Ọkwa ka mma o eno kịta atigbue zọgbue ifuru ka be anyị si wee delo jụụ ya ka mma ba nọla ebe a mama ihe nje ekwu ana m na-achọ nche kịta ndị na-ebido okpeserekwanụ naba na nsogbu adịrọ mma anọbụ m li enwere nsogbu dị chacha tupu ịkpọta nwatakịrị isi agbọ ncha abịa m ya nọlele naba na nsogbu adịrọ naba ihe na-enyekwanụ m nsogbu bụ na sọnsọ gị nọrọ kịta iji ezigbo ụmụ obi ka ozi mana ọ bụrụ na gị na mmadụ nọdụ obi eruo m anị mgbe ọbụla nchọkwa na ịbịa mbịa afụ gị ugegbe m ọ kwasịrị na mma anọ naba na mma anọ o ịkpesazi na naba o mma anọ ma aleme ya abanye n'ime ụlọ bukọlụ ngwongwo nwatakịrị a bujeli ya na ụlọ mkpọrọ a ka o si ebe a naba be nne ya na be nne ya na nsogbu a karịa ọ karịa mama mgbe ọbụla ha rapụrụ ya dabula akpịra mama ka njebe nugo biko onwe gị anya nugo amakwala moto ndị na-efepụ ọsọ efepụ banye ndị ji nwa ya eje ndokwo ama m ọ na-afụ ụfụ mana ọ kakwa na ọmara ịhapụ ka m mee ihe ọfụma maka ọ bụ na emeli ya like okwu iru gị ma ọ bụ na emecha ọ bụrụ ofu ihe kezi ụtọzi chọzi ka ọ dị chaga njugo dị gị nne gwọkwanye ihe anyị na-eme kịta anụma
mgbe ọ ga-ala ndị ma ga na-achatakwa ụtọ dị otu esi mee ya ama m nke ị na-eti mkpu kakwa ma na ịhapụ ka nji nwayọọ mee m kwesịrị ime ọ bụrụ na ọ bụrụ ya amaghịkwa m akụkụ ilu gị nke ọzọ ya achaka ọcha karịa nke ọzọ adama m na ọ dịghị gị mma ka ọ dị otu ahụ ya hapụ ka m mee ya ọfụma mba biko tewe m ya amamihe eme mmadụ chukwu kele eke mmadụ ibe gị jiwe buru mmiri ọkụ wụọ gị n'ilu ọ karị ya mma na ahụrụ ya m n'ọkụ anụ a kwa ụbọchị na-agba nwunye m na-agwa ya na-agwa ya rapụgide ọgụ na mgba gị na nwunye nna gị na nwunye nwaanyị lezie ife obodo onwe ya kịta ụbọchị ọzọ ife ọgụ gbagba ọsọ ife ọgụ ịgbawarụ mana olu enu nke otu anyị olubolu nke ịta ya ụta ịma na ọ nọ n'ụfọ kịta ihe ikwesị ịdị na-emebi mma na-ata ya ụta mana ka o si wedị m n'obi mma na-ata ya ụta tupu o jee ije na ọgbara jebe ibe anụ agwanye ya nwaanyị ka ebe ị na-eje eje n'ife a hapụ m ndị akpa obi eje orugo ebe akịta ndị akpa obi gbaghara ọkpa ma ndị akpa ara ka ọ kpụzi je gbarapụ ya ebe ahụ gbagbawarụ feruore m ya mmiri ọkụ kịta ifugo ya legoro ife nwe onwe gị a na-abụrụ orite ime orite ọrụ Okay. Biko nwa masị m ka njikere ụmụaka na-aba ọnụ na nke igwe akpọchila akpọchi ka ife ga-eme gbasara fa ọmụ a ka ị na-ajụ anụ m ajụ n'ime ọnụ nwa gụrụ akwụkwọ ụbụrụ ụlọ nwere ka o si adị ka anyị malụ ma nwee alụ ihe atụta ma ọ bụ onwe ife ihe eweta ya eji wee kpọpụta fa biko ka nwa gị nwaanyị nwana gị ọnịcha nwana mana kwụ ọnịcha nke m etu o si wee nụọ dị ka si wee nụọ nke m ịnụgo ihe ọbụla masị unu mee aka ma dụrọ ya ọ bụrụkwa ana m akpọ onye nwe n'ụtụtụ gwara m n'efifie ana m akpọ onye nwe n'ụtụtụ mama oge ana m akpọ onye nwe n'ụtụtụ gwara m n'efifie ana m akpọ onye nwe n'ụtụtụ mama oge Mama Uchi. Nne m alarụkwa Alarụ m onye makwana. Nenu m nunu ka arụ dịcha nkem. Ife njikere maka ya wee bịa bụ maka ụmụazị anyị na Fabi nọ na nga nke igwe. Ọ nwekwa aka ọ dị. M wee si o ka m bịa kọtakwa anyị na ọ ya aka mma, ọ ya amagbu onwe ma ọ bụrụ na anyị eje ka anyị je kpọpụta fa na nke igwe. Mana ọ nwezi ka ọ dị. Ọ dị ka anyị agbarapụ fa ebe a, ọ dị ọkwọ mma. Ọ bụ mmadụ. Nne m. Ya bụ ụta anyị si wee nọlụ n'udo erite ụnyaa ebe niile delu jụụ ọ na ọ dịrọ gị mma. Ya bụ ife sọs ya ọ maka achọkwa ya mana ịmakwa na ndị abịa imere anyị fasikwa be mmadụ pụta ka ọ ghara ịdị ka na-agbarapụ fa ife mebụ na anyị kpọnata fa anyị akpọ ndị kpọnyere anyị sefa nekwa na ife ụlọ anyị akpọchi ya ọ kwụsịkwa anya ka m ga-ebu Alụ ya amaka gbọrọ. Ebe a na-etụlụ amaka. Mana ibe bụ isiokwu bụ na ebe ya fọ m kịta jiri ọchịchị nke m ji eji afọ. Ya, o nwere aka dịrọ m ka m bịara ji nke m ji ebi ede. Ma aghọta m nwere mgbe iji enwe ego nke nwaanyị na-eji ezitere ya aghọta m nsogbu adịrọ. Ife mee bụ na ka anyị jegodo na nke igwe ka anyị chọpụta ego one ife nwaanyị abụ e wee chọbazie ụzọ ego nwaanyị esi wee bata. Iloro alụ ya amaka. Alụ ya amaka mana ọ ya akakwa mma ka ijegodo sọ jee mmalụ ife niile ya bụ ife gbasara ya bụ ife malụ ka anyị ga-esi m ya maka na ilota na ukwu m one ọ ka na-egbukwa m eziokwu ime ọdị iwe ghara ịkpọ m ka nnọọ ya ife ọ ka na-egbu m ọ ka dị ebe ọ dago ebe ọ dị ka nkọzi anụ ya akụkọ nke mee n'abalị
Ịmakwa na edina m na-alara ụla. Ife nwa wee tụtụla. Mgbe enyo m wee fụ ụkwụ na-agwọ ya alị. Na-eti makwa na mama mara n'ụkwụ m. Ikwuna agwasịa m. O wee na-aga ụzọ nke ọzọ wee nwa di wee dọchi ya taa. Si nso ọkpa wee na-egbu m. N'ebe ukwu na-egbu ọkpa na-egbu m ifuru na anya m njenwe ife a. Ka anyị rapụ ka niile. Maka na emebezi ọ dịka ọmụ ka ọ ka n'isi. Ka anyị rapụ n'ọkwu ka m nwaje n'ọkpa m. Ka m jee zuo ike nne m. Hei mgbu ọjọọ. Ka m jee. Wow. Rapụrụ ụnụ wee pụọ ofu ụbọchị akasịa afọrọfa eju ọkwa na-ese ọ dọrọkwa mma o na ka nchukwu ore ma ụzọ maọbụ ebe ụmụaka bi ofu nwa odibo nwa abụọ na-ekwu ya ma ọ bụ fasi ịlụrụ ya ọ bụ mma ngwa jee kpọkọta ụmụaka ụmụaka na-abụ odibo n'oge ife a mekata bụrụ eziokwu nwa gị na-ebi n'ụlọ wee rapụ ụlọ wee pụọ ofu ụbọchị akasị Julius n'ime ụlọ na gwa m kedu ihe mma ebe ụmụaka eji na mkpụrụ a sị na amaghị ịmebe ha bi mmadụ mma ihe ị ga-emepụta okpuru ofu taa jiri onwe okpuru n'ụzọ gosiba iru ebe ahụ kpọkọtara m ndị nlefu okwu a ngwa jesu ahụ si n'akụkụ ị na-achọ ma ị tọrọ ọbụ ị na-achọ ma okwu I go show you tọrọ ọbụ agbakwa n'ọsọ ị na-achọ ma ị tọrọ ọbụ ị na-achọ ma okwu I go show you tọrọ ọbụ agbakwa n'ọsọ ị na-agba ọnụ tatatata ka jenaretọ mma egbu gị ị nwere respect ị makwa onye mbụ mma egosi gị jekwa jụ ese ka fa gwa gị onye mbụ me and you no dey for the same category ị na-achọ ma ị tọrọ ọbụ ị na-achọ ma okwu I go show you tọrọ ọbụ agbakwa n'ọsọ ị na-achọ ma ị tọrọ ọbụ ị na-achọ ma okwu I go show you tọrọ ọbụ agbakwa n'ọsọ ị na-achọ ma ị tọrọ ọbụ ị na-achọ ma okwu I go show you tọrọ ọbụ ife njikọ wee nachi ya kakwa nọ naanị ebe a ka ngwakọ gị na ọ ga-amagbu onwe ya ma ije na nke igwe ka ịmara ife ụmụazị a na-eme ebe a ọkụ ụmụ mmadụ ka fa bụ kedu a na-afụ enyokwa ya enyo a na-afụ enyokwa ya kedu ife nkwuli ị na-agwụtara ukwu m ụkwụ kasịla ụghasasịa ukwu a ọ pịalila ịma mbilite ọtọ ka m esi wee bini ịghọtala ife a na-ekwu enyenalụ m nyela onwe ya enyenalụ m nyela onwe n'ukwu ngwa asị nkịta ka anyị ngwa
ndị afọ njọ na nke bụrụ na nwere ike ịjụ esu maka na agụ na ọkwa unu bụ nne ka unu bụ ọ maka na ọ bụrụ na mụrụ ụmụaka kpatara unu nwere ike ịjụ esefa kamgbe enyi ya ejiva na be m n'ebe a unu achọkwa ihe ma ụmụaka ha eri ma ha eri ọdụ mma unu mere ọfụma ngwakwuonu bịa ngụwa etisikwana ịnara eche n'aka ile mkwada ile nchọ igwe ifuru nke bụ eziokwu bụ na ụmụaka efuru nwere onye chacha ụtụtụ efifie abalị fa na-anụ sọ ọgụ fa wee nkata ọgụrụ ịmụkọ ọkwanne nwa gwara m sị m ka arapụ ụmụaka ebe a ka fa nọdụ ma ọ bụ na ba jechaa bata n'isi ya ajụfụ oyi na ba nọ na-amụsi ọgụ ka agwọ na-akpị ọ n'iru m bịa ife na-ewekwa ọnụ m iwe bụ na unu enwere ike ịjụ ese ọkwụrụ bụ ndị nne ka unu bụ ọ maka na ụmụaka abụrụ m ụfa ọ bụrụ unu bịa kọwara m aga m aghọta maka na ejikwa azụmahịa m na-abụ wee fụ ife unu na-ekwu na o mere na ngwuruma unu na-achọrọ ịma ọ gbasara unu maka na fa bụrụ ụmụ unu ọgwụ ya ihe bụ igwe mgbe na-agba unu ga-esi ebe akụ nekịta jiri ọsọ juru ije na-abụ unu chigha azụ pụta nnukwu ebunu na-abụ ebunu chara acha na-abụ tụkwasị ya mba ji na-asa tụkwasịkwa ya ọjị na-asa a ga-eji wee megide wee dozie anị anyị maka na ụmụaka unu anyị togo anị anyị mebie mmiri anyị eze mmụọ ga-atụ ya bụ aja unu ga-eme nke ọsịsọ amegburi oge na-agba m okwu ana m ajụ unu na-agba m okwu ngwa si n'ebe a pụọ jee weta ozugbo mee na ọsịsọ gad ngwa na-erife aka ka fakunie donitefa Mamuchu, kedu ozi ka isi wee jichekwa igwe na ihe eweta ngwongwo ụmụ ife a niile asị na eji achụ aja ifuru igwe ma mgbe ejuli ajụjụ ị na-achọ ka nwoke abụrụ igwe na ọnụma bokwasị anyị ha ejekwa n'ebe a biko ọnụ karụ mma na anyị gwara ya eziokwu ọmalụ ka isi wee nọdụ onwe Ebele o meela anyị isibazi asị emechazị ịgbanwebe ka ogwu magana kedu ka ife si wee dị ebe ị nwere oge na die cheli Mamuju nya ịchọrọ ka mkpọ nwa nwaanyị ya na di ya ka fa gafube ego n'ife na-abarọ n'ife o nwere onye na-akpọ ọkwa ego ka eji eme ife nne isikwa na ịma mkpọ nwaanyị akpọrọ uju nwa m kpọjie enye m ego ngolu nke m eje m nye igwe nke a gbasazikwa anyị ị na-enyeje enye igwe kpọọ m agwa m ya na ejirọ m kọpụ ejirọ m afọ ọgwụ si akọrọ m na ọnwere mgbe ị na-ekweta na iwere ego gị na nwa ya na-akpị kedu ife ọdụ ama m na mkpọrọkwa uju nwa na ọ ya akụchala ife nye m ma nwụtanata ife anọ ọ daba uju nwa m nwa njem ọnụ ọ bụ na ọ bụrụ uju ya kebe uju nkọlụ gị nke melụnụ
nkọlụ gị nke melụ na ọkwa otigbo imekwa na igwe zitere ndị ihe ụmụ nwoke anwụcha akpụ ofe wee bịa dakwudo mụ na Amamoke wee kpụrụ anyị wee jebe igwe wee na-aba si na obi tara anyị mmiri na anyị rapụrụ ụmụazị afa wee larụ na mkpọrọfa n'ụlọ igwe o wee baba mba abatisia wee si na ife mee bụ na anyị ga-eje ka e weta ife ga-eji wee chụọ aja ka e wee fichaa ụmụazị a ule nna ọkwa ya ka anyị nọ n'ime ife so gezi ya si ka kpata ngwongwo nwa si ka kpatakwa o rikwa obele nne kama na ama m ife ihe emenwu ịma mgbado nkịtị echue nne ya afa ọ sị nọ ebuna na-abụ gbara agba mbaji ịsa na ọjị ịsa mana chebukwa ime ghọtafie m ọ bụ ọkwa sọsọ mụ na ọmụ na Amamoke ya eti ụzọ na ya inye m ego m eji wee golo nke m ji egolu wee mee nne m ya bụ na ihe iji akpọrọ m ka nye gị ọbịa amagakwa ntị ndalị penny ama mpụta n'isi ụmụaka igwe chọọ nye akpụrụ ha ga-akpọchie mgbe ọbụla o ji wee chọọ nye kpobe gị na ebe ego mụ ama mpụta n'isi ha ọ bụrụ da afta ihe da gị agwụgwụ m n'iri ịmaka iru m dị mama nke bụ n'aka ya dịrị ya ị na-ekwusi ka m mee gịnị ka ebe ịchọ ka nsisi wee weta ego mama ọbụla isi wee chije nweta ego ahụ sọ gị chije nweta ya chọrọ m ịma gị ga-esi mee mana ifu 1 naira ka m kwụgharịkwa ya ọzọ ka ịnụ ya ama mba n'isi ụmụaka akpọsịkwara m na fon gị gbasara ihe gbasara ụmụaka ọzọ Ujunwa na-ekwe ọnụ m anya uju atụkwanụ na ekwentị pụọ mụ bụ nne ka ọ na-emezilụ pilikom uju awagokwa n'anya kedu ihe na-enyere onwe m isi onye ọbụla ị kpọrọ si nke a si na onwere uju si na onwere nsogbu adịrọ nụ fe nọrụ n'ebe a ọ na bụ n'isi nke ọ ya atọ ebe ka mma m esi weta ego ogogo na anya kịta na ndị bụ ndị nne unu ija ngwụra n'ebe ọrụ maka na fa chọrọ unu bịaba n'ọmụ zuru ozize na ọmụ ọbịa ugbu a ihe ọ dị ofu mkpụrụ ụbọchị ka o mebiri mana ahụ bụrụ ọzọ igosi na unu adọrọ mkpa mana nsogbu ọdụrọ unu chọọ unu na-abụ ụlọ njikwa na ahụ n'ezi unu chọkwa na-agbara unu n'ihu mma aga ahụ aga n'ihu idebe unu na ngwuma na-azụ nwunye tutu n'ego maka ụlọ abụrụ unu ya mere na barụ Musiunu kunie daba. Manu chicha. Tengo ver va, vamos a hacer. No, a tu mamá, yo te cama ni no. Ịma ihe na-agba m gharị bụ na ndị nwe ụmụaka achọghị ịchọta ha achọghị ịma ma ha na-eri nri ma ha ha si eje ma etu ha si aka eri ka mgbe eji wedite ha ebe a kedu ihe na-akọ ya kedu ihe na-akọ ya ọ bụrụ gịdị gị ma ị ga-achọta ha aga ọ na ha bụrụ ụmụ mmadụ ụmụaka na-enye nsogbu ka chinchi gaa nọrọgodo ebe ahụ ihe ma aka ebe ahụ ma ọ na-aka ị nwere ikwu nne m ịfụrụ ihe anụ onweghị ihe ọbụla gbasara m n'ihe gbasara ụmụaka achọghị m itinye gị onwe m chachachachacha ọkwa ịma na o nwere ihe m na-eme n'ime mgbe ị bịa kpọrọ biko esikwa m ebe abụọ na-akọrọ m akụkọ ụmụazị asịkwa ụmụaka asịrị Ati nwere okwu maka nnenne na ama m na ti nwere okwu ma
Anti m lekọtagbu m enyo. Iwe n'ofu m na-eme. Anti m nwere obi wee hapụ ome ka si nsi. Iwe ole ma dudukware. Uche. Ini na-aka mmemme gịnị? Mụ nwa ele ọdụkwago oyi. Mụ na nwa m wụrụ mmiri ọkụ ọwa kwa ma dị jikọ m vu n'ifu dị ka mmemme gịnị. Madam mụ me aunty mụ o nwego onye na-efu bịara bịa elete m. O nwego onye n'ime bịara mgbe anyị nọ. Amuche anaghị m taa nri. O gute mmiri be gbara mmemme ṅụọ. Amụ ha. Ele o. Ele amucha nụrụ m ịka. Anụrụ m dịra na-eyuzu anyị oyibo obi sụrụ n'onufu ma na-esokwa atụ. Anyị bụ ekwensị na anyị amaghị ihe ma ihe chọkwara m ngwa chidebe ga na mma ngwa ga m uche. Mụ bụ nwa ihe m oke emeghe dum n'obu. Ọdụm n'obu na anaghị m ekwu ya. Ọkwa iji m baala. Alala ebe m na-agwa gị. Ịlala ọga ga-esi nwere sens. Ọ ga-esi m ụtọ adịghị n'isi. Amuche mara ihe mere. Bịa mee m ka m anụ. Ịnọ, weta ime m ka m anụ gị. Igwe shall pali like that. Okay, me. Igwe na batara esi anyị, ụmụchi anyị like that. Hi. Okay, me. Mama, ị ga-aghọta dị igwe anyị na igwe anyị, ụmụchi anyị like that. Mama akatala nke aja nụ chara chara, ọ bụ gị abụ igwe kwara igwe na batara esi anyị, ụmụchi na anyị kpọrọ like that. Anyị lara. Hey! Chekelu na mụrụ m ife ị na-ajụ ijulu gbago ijulu gbada. Kedu ife ị na-ajụkalụ ụmụaka ịfụ na ọ fọchalụ? Aw, mama, gị ga na-aka na anaghị. Chelu, stanalụ. So ife mmanụ ekwuru anyị na-ekene Olisa. Chelu nnọọ tutu ikenebe Olisa. Ifulu nnabụ. Ngwa jide aka na ntị unu. Hello. Dodo na aka na ntị ọfụma. Ị maalụ kemgbe unu si n'ụlọ a wee pụọ. Enwere udo na-eru ka mmiri. Enwere ife dịka tigburu sogbue. Mgbe ese ka ngwa unu ọkwifu ọ bụ na unu ga-ebi na be anyị a ife anyị kwukwu unu ya na-eme and ife unu ya na-eme bụ na unu ya ebi n'udo anyị enwefe dịka mkpọtụ anyị enwefe dịka ọgụ anyị enwefe dịka tigburu sogbue ọ bụrụ na unu emere ya be nna unu sosai unu anụ ife nkwu anụmama ya unu kwuru anyị anụmama ngwa uje ka ije wụọ arụ na atịtị gaba banyebe nwa esigwe mmadụ ọ dị ka ebe a na-anyụ mamịrị nnọọ ọkwa mmadụ bụ ife a kedu ife olili ebe mama katara okwu dị chara igwe nụ anaghị anyị tee nri ịmara mama igwe na anaghị anyị too tipiri ma ọ naghị anyị chipe o nwere ihe ọ na-efo na anyị ile na-ape ka njọ izikwe aghọtadị m ihe niile ị na-akọ ya chekwalụ ife ị na-akọwalụ mpọna gị na nke gị na ya dị eti ọkpọ onye gị na ya dị anụ ọgụ ya na o nwere ife unu li na be igwe chacha ya be m na kanụ gị na igwe anaghị anyị otipiri igwe anaghị anyị ịmara ite ọkpa ikwe mara ọkpa igwe anaghị anyị ma adụgọ igwe na-ape ka njọ ịghọtara ya mmiri ebe anyị a afọ takwara ya mmiri okpokpolili akpọli ya ife niile a na-aṅụ aṅụ ma nke a na-ata ata ma nke a na-egwe dị na obi ya
onwere ife onye unu cha tụrụ tena ma eho ya minya ataka na igwe ni tena ele igwe ọrịa ka m ejije nwa n'ọgwụ ama ejije ka unu pere ya kwa nwebele oge ese ka unu pere ya akalekwa ha emechi unu chuna pere ya banye n'ebe a na-esi nri na ebuli n'ebe a ga-erichi sekpuru galọn ọsịsọ je na mmiri banye gbata mmiri na onwe ọkwọ mmiri dị n'ụlọ aja aja ọsọ n'ilu ebe ya ilu epele ya anọ agbamụtọ nke iji eketa ọmụmụ kụziri gị ụlọ agụ tiri na ọ na nga nke ya anọ bụ na nke ndị uwe ojii isizi ebe ya na lue Nsụka ngwa ọsọ Amuchi nke ọnụ nọ ya nwadịkwa nne anya ụlọ wo mama ibi ọzọ mama makwube riri eke ahụ anyị riri eri esiri anụ ọkụ ke ha ga-eka m na ịmara Oluchi bee he nere anyị ndị bala ikwe ibela adụghị mmiri obe nsara yala mama azụ ọgọkpamọ wo alantan mama ịmara alụpụtara ụtọ ke katagbu m nke ọbụla alụpụtara ụtọ ọbụlụla ọtil ụkwabe enere anyị aka erifie nwa sisi na nnagide m eziokwu ife na-akọ gosi n'ụlọ ju afọ mana si ife na ụbọ nsala na azụ na ụkwa ọ maka mgbe nọrọ ebe a wee na-echere chekwa na ị ya atakpọsigo na alụ agụ ya ebulugo ya ebulu ama m na ụnụ nọ na-eku mama inwe nsogbu ịmakwala aka ịhụ ma ngodo akị ọdụ mera anyị akị ọdụ ịra akwa igwe bibie kula anyị shanye lagide mana ọ bụrụ ọbụde mama amana ike anọchie ya ike mụ na nwata anyị anaghị anọchie ike rie nririte nri ọnụ ka ndochie mama ịmara ata m ịhụ ndochie ahụ nya unu liju n'afọ anyị riju efe renwurenwu arụ wee dị ya etu a ịtasizila arụ negodo anya mkpụrụ anya na-achazi ọcha dịka ọbara adịọzi na-arụ mama onwe ike ọ bụrụ ụlọ maka na anyị na kanal bie kọsịlị igwe tinye unu na kanal anyị na kanal ya na kanal nọ mama makwa adị manụ dị wile efu mana ibe mabụrụ anyị na kanal ofu ebe ya ka ị na-akpọ kanal nchekwa ma tinyelu n'ebe mmiri na-aga kanal nsogbu adịrọ anyị na-ekene Chukwu nnọọ nwa m nnọọ Emeka nye ya ego ka ije afịa ka ije gote ife ya eji wee si n'abalị mana ị ya aba n'ime izu ike izusi ike iwe jebe asụsụ dị n'obe n'obe Yome, madam get suye ni na Omo dibushi. Imume. Unemeko. Shungasha. Ngezuta aza igode tobu. Ibu le madure. Ai. Mane madam get check what to chiri blankan. Mane madam get fu mane gesh tele shanwa. Nwele gi yiri. Obudu kwa njo. Ba nwanyango. Imewe Imewanyi fruke gbakamishi. Wo? Wanyi shim. Kumbe ni lai libibo. Ibube atune ni la nyi beru fu dure. Mama ko bi beru fu dure. Bemenye. Mano, uwo no lolo. Wanyi okuta li beru fu. You make sense. You don't want to. What? No. Dikeh. Spoon. No. Have your cake. Ik will end the lip. No more. Oh.
Ihu madam gane madam. Hey, the car chok down in town, chok down in town, chok down in town, chok benya bena chan. Ya fria. Ike vuwa kalela ke pata ibe lo flow fa ngwele ka to gorofu. Kalela ipa flow, kalela ipa fu. Akala na speak me. Give me na when me baff ojukun. Mo chi ni ku gi mo sense. Isi no ba siga no. Imani I baff mo she na no bu ku bi ni. I mo da idea. When I not and find she act by Okaro, mba ndo ka baff. Hana I freely hello wo back. Chicken in so bad. Even if you do all the room, mele. Kai madupa allocate to that. I allocate to that. All the I me or ya work. Kai menen. Chiro ya work do no you. So bad. And I'm with and I'm with see what sense. E kuri make see what sense. You go na em sense am gisha ba mba ga ngata ngape. Ma sha bo ngata ngape. Am to ngata ngape ma gisha ba mbi. Jiro ala pala mo. Mamujo! Mamo! Asị m ka njụ anyị onwe ebe izi nwatakịrị ya mụ na ya nọ. Imekwa na anụ abụ ekuni ka m bịa fụ ya. Maka na nke a na-aza amụ uche mụ na ya bịa fụ ọkọm ya. Isi ka njụ ọnụ ọnwụ ziri ozi. Ụmụ okwu ebe nsiri ezi jeelu m. Ị ma na nwatakịrị ya ka nzi ya ji echute mmiri erite oge. Afụrụ m nwatakịrị afụrụ m mmiri. Ụmụaka kịta amarọ m ifefa ji ndụ fa wee kpọrọ. Ị makwa na onye nke m ka nziri aka eri mgbe si anya ji egote azụ ọkpọ nkụ ka wee techa dị fa eri n'abalị. Ebe ka m fụrụ ya. Okay. Ha! Ya bụkwa n'ibe dị na-eche. Ya bụkwa na nwa ka pụ n'ilo kpọtị ọgụ. Welobi ya pelebi ofu ofu. Fapụkọrọ n'ofu mgbe. Ọ dị ka nke ịpụsị nke m wee pụọ ka nke m pụ nke wee pụọ. Mana ama m na fapụkọrọ n'ofu mgbe. Kedụ ebe anyị ejecha ụmụaka? Ọbago n'ịchọfa achụ? Hey! Efukwa m. Nya bụ ife ya kwakwa me. Gezi? Ịfụrụ ya n'omen ọ chaja. Na mo chaja kwa n'eziokwu mana ka ife anyị eme. Anyị achọba nụfanụ. Anyị aja arapụzi fa ka fafuru. Kedu ebe anyị ga-achọfa je? Gwa m. Kedu ebe anyị ga-achọfa je? Ọ bụrụ na m nwa ebe anyị achọfa je mana anyị chebe ndị a bidebesi anyị ụlọ ndị a fa na-agafe na fa na-echu mmiri. Ka anyị malụ ma onye fụ fa n'ụtụtụ ma ọ bụ mgbachi. Ka anyị malụ ma ife a ga-agwa anyị anyị eji wee chọta fa. Nye ka m na-eji ukwu ma na-egbu m egbu. Mgbago mgbada na-eje ka onye ala. Ọkwa nsị na m ama eje kịta isi na ndị nkịlịnka. Nsị kịta na m ana. Aka anana biko aka eji chukwu ayọ ya ka anana. Asị ọkwa m na ite nkịlịnka mana nke ị na-abaziri m mba n'anyasị a. Ana m afọ edikwu ya o. Onye ile ya erika. Ọmụ kala onwe m. Ọrụ chukwu nyalụ m ile dịrịrị nne. Nne ngwa nne m ewe n'iwe ọmụ mee ya ka akpana m biko. Nchedo! Amuche! Amuche! Hey! Johnson in here! Ibu Amuche! Mamuju amamo biko ndị be m anabago ụla ụmụazị m anabago ma nnefa enwere ihe ga-eme na m ji kpọta ha n'abalị a maka ụmụ ọchụchụ ndị ọchọ nsogbu ọnụ na fabi
ni wa bro no ikote takata puta no jua fe be pa dine ima ikote fe jua pa no na fulo mo azie ah o se kwai final mfugo du fe wo uru oba ru enwe funu geji fa me na ba no chelu mai fe me no inwere ike kọwala anyị nya anyị si ebe dịkwa ụzọ ekebe anyị ma ọ bụ ụzọ nkwụ jee chọọ ọfa ịgwasị anyị ka ọzọ ka anyị sizi ụtọ agaba kịta ka alụ unu daba alụ unu amaka ihe ọ pụtara bụ na unu ga-ebido n'unu gagharịba n'obodo anyị gabanụ bido n'unu ọgboo ka unu chọwa afa mgbe unu agagide unu ga-afụ ha n'ụlọ ofu onye ma ọ mmadụ na-aba ngwa bido gabanụ a na-akpụkwa anụ ka chi fonu jebenụ ịma ihe ya emekọta bụ na anyị ala echi niile anyị bido chọba wow, ọ dị mama ndeke na-azụ azụ na nzugburu azụ na-enwe anyị ego nwaanyị na-eme azụ ke na-arụpụtakwa ezi ụmụ nwoke nọ fụchi m n'ụzọ chigide m iwe n'onwe tupu iwe mmeghe chigide m iwe ha palie m elu na-ajie m lalị ma azụ ma iwe n'ofu m zụrụ bụ amameke ọ nọ ndeke na-agbalị m na-enweta onwe m ọ bụrụ lebe ibe eze ba m nwetara onwe m ke m na-enweta onwe m lebe ibe eze ọ bụla ba ntụgharị ọ bụla eze mmụọ na eka ma eze mmụọ ifu edo na ama m iwe na-ewe ta ọgụ na ama akọtado ya bụ igwe pụta igwe lọfta yogide la yokwe yogide gburu ama mo yatare ama ma yata iwe mabla ama mi wala atụ ka walufta igwe shishi shila o mama dekwa igwe shishi shi pata anyị shi pata m yele ime ke no bu ndeke ho ime ka no bu ndeke ime ka no bu apata m ge ka ge no mgbe ntụgharị ba ahụ malụ nchedo ba njule gumbo na eke eme ba nchedo shim le ahụ makwala ka ọ na-ege ihe ba patakwalụ nchedo ya ka ama m ihe mefu ya bụ olule nyashi igwe wee jee zuo ndị ọhụ ha je makwa ka ha debere anyị je paftakwa anyị akwa na-aba nshuela ha ma emenwe di ọzọ ha ma nwakwu ya nwara ụwa ha ọzọ na bushilakwa amakwa m mmemme awụrụ kedina ya amakwa m mana ọ dịkwa m ga-achụle ọ dịkwa m ga-achụle mama eche na ọbụgo nwe akwụnfụ nọ n'azụ ụlọ anyị akwago mgbe ihe nwe akwụnfụ ihe niile dị n'ezinụlọ ụdị anyị nwere anụ mana o kechara anya ka ọ ga-esi wee dịla anyị na mma ka anyị ghara iso nke dị n'azụ kichin bụ nke dị n'iru ụlọ bụ nke mama Uju kedu ife ị na-achụ ile mama ị mara na amaghị onye bịara n'azụ ụlọ anyị furu ekwunfụ nlelile kwa ị na nke asị ọcha isọba asịrị na asọ bọm bịara m ifuma mama Uju mekwa anya mama enigbo omeme dị achacha ka nje fụrụ Mama Uju kedia bono ne pono mbale mo diko amuche onye bute mkpụrụ akwụ meba good morning jide nya amoni onye bute mkpụrụ akwụ meba ila aji mama mo ila aji ba ebe kotara fotoro mo meme kro wo na asin go onye bute mkpụrụ akwụ meba
madam, they came, madam, le fool as like go kick the Jasha. Lucky what I'm pay where you come here, where Jasha. Adiabu. Akonebu. Ndoshi. Yes. Ndoshi. Yakuruzu. Onevu. Ndoshi. Imale nwunye shiwu nọ n'azụ ụlọ la paaki mkpụrụ efu ka ewu ọ. Chelo aghọtara m ife na-ekwusi ife nnụ bụ nwunye di m na-eme gịnị Na paaki mkpụrụ efu. Efu gịnị bụ efu? Akwụ. Nwunye di m na-ekpokọ mkpụrụ akwụ maka gịnị si nke gịnị ji wee menụ o ji eme gịnị? Mama gị nekwanụ nwaanyị a kezi nke ị na-ekpokọ akwụ m. Onye si gị bịa kpolo akwụ dị na be m kpọfụta ebe a? Mụnwa debe ikpolo akwụ. Ọ mụnwa ajụ aza ọ mụnwa. Ọ dị ka ị ṅụrụ mmanya nwaanyị biko rọpụkwara m akọ ike ya dụrọ m anụ m ekwukwe n'ọnụ ọ na-ekponye bụ akwụ. Ịma n'ife dị ele chi nwayọ mechite ọnụ ka mkpokọrọ akwụ niile bịa zuru na be m. Ee mụnwa bịa zuo akwụ be na mbụ onye ori ka ọ gịnị. Mama gị ọ kwasịrị ife ka ị na-agba. Ihe enume isi gị rapụrụ m akwụkwọ gịnị dị ife ụkwụ anyị fụrụ na ọ gbajiri agbaji iji ka ikwado ọmụrụ ya na-eyi ka mmegbu na-eyi ka mmegbu. Ya amuche kenki ijezi kpokọrọ akwụ nwunye di m onye na nke m ị na-apụala. Mama m ọ bụ m mere na ọ bụrụ imeli ya mechie ọnụ na ị na-asị ka mama budu m onye ashi ifu ọnụ gbugboro ụlọ obodo mere ha budu m onye ashi anụ ahụdụ ụka anụ ozugbo ọ na-abụzi onye melụ nkwonu onye hụma o mechike n'ọnụ n'ife ị na-ekwu na-agbakasị m arụ nwere onye hụrụ onye nwere onye hụrụ o nwere onye nwe ike ime ife anụnwa na ezinụlọ a na-abụrọghị maka na ịdị anụ ife. Mama ama efu nwede ọzọ ọ bụ na ọ bụ ama efu nwede ọzọ anwa onye mere anyị mana ama efu nwede ọzọ uchi ọnụ si ife na-agwa kịta onye asị dị ka ife na-agwa gị kịta bụ gị kabarụ puchi ya akwa a bunalụ nwunye di m ike nsogbu adị ọkwa m n'ụlọ ahụ anụ ọfịa ọkwa mmadụ ka nsiri ozi tekpuchi akwa ka Umunwanyi la ngwa da ku da nye food la jo ka ina mo gunde nde couple ala lu so ekote mi wif ai game renwren han se kare abo imane ndo na amag mbemshi na mbemshi mi todo igala na agwa ha m ga-use anyị chara gbakwa nkịtị n'onu ọ na-ebudo mbido onu anyị na-eme nwasha budo mbido number 1 ọzọ yo ka eme bụ number 2 n'ọkwa mele wọfụ gụn ọzọ ga-abụ ihe ọzọ ga-emenwu chekwe na nkwa my village le ya ye a change washana my village le me anything washana please na me mo me ya mbere washana hey chop na ba yin le you know my chiro mo my le juyi ojuko zoyi na anya abia oso abia oso fa yo ka abia ayo ka gbufo ni akwa bro gi gbufo ni shi ayo gbufo wala oso am kada boy ka an chiro mo ni fo ge jo fi yo me le me po o me na ana gbufo ni obuni patata igba money with sense. I don't believe it says that. Bush madish. Mama, balik. Ile me wanta kile na mama izulu gike. Egi ka mmege. Mama, obu ke mi ke na agwaga. Ni na agwaga no shi batara wa be.
Ushi on Ndori. Ushi no na efuli onyene. Ushi. Yeso to. Ushi mataraga ne me ofuli plantain kan mo ka be. Mama, imari. Anu ma no kpoto. Plantain mo. Mi ma no kpoto gora ishi mo njimas na ne mele kanya. Na nya fuma boy ne ga ne efuli plantain kan ma atoko. Imari nke kanki. Mama, so good. Efo. Nene manya. Ifro ka anya gị na be me wom. Ilencha. Iyasi fe maro. Mama no ma bugo nkire ncha to be na gwag. Iso ba so meleke. Imu na eche no bu mu na tank bu ne. Nwa fu o maro nwunye jigin fu. O bu mu na sam no ya nwunye jigin fu. Bi ye kpata nwoke fu ne emi mo fu le plantain anyị kpọ. Ya na fa na ebe akịta. Ile. Ya ba ya funa. Ya. Ogodo. Why? Hey boy. Ogodo kana. Ogodo. Huh? Why you gini kini? Onyu lo bantu. Ogodo. Gini kini na super. Eche me malu ife na aga. Gini ka malu. Mo malu gini ogodo. Obu munye Dikeh gwara mu bia bukasi ha plantain ndị a. Anyị ekwusigokwa maka ego. Ma ọ bụrụ na ọ ya na-ese. Chekwa. Mama Uju gwa gị. Gị bịa gbulu plantain dị n'azụ be m. Mama Uju ịma. Gịnị na-eme ife meda be m ba? Gịnị ka nji anya m afụ? Gekwa ntị. Ọ gwara m na unu na Maazị Ọbanye kpebiri maka plantain ndị a. Mana ife mezinụ bụ na ego nke mụ na ya kwuru karịziri. Ya mere o jiri sị m ugbu a bịa plantain ka nsọ. Tiribezie mkpu. Ijuo nsi ọnụ m itikata. Mama, pia. Kedi fo. Wo. Mami mi yonefulu. Mama, nwa pena islan la shash. Nwa pena islan la zoka. Mama, nwunye iji wo kpọtara mmadụ na la zulo. Wee jele koko plantain ofu inwe. Mama. Asi juru ọnụ. Fugonu ya me bebe etu akasi dia si apụta. Mama kinedo, ya ina si ibili achi dịka m wee bịa ba na akọlụ na nwunye di poko plantain ichoka nso na epoba. Mama, adma wodo wo machida anumadu uso. Machida ita anumadu uso la dala zulo. Ngwa bịa ka nkoshi. Mama bịa olete nya bịa mama. Bịa. Mama olete nya gwa kele bịa. Onye kwano. Ogodo. Hey, Ogodo. Okay. Ọbụ na ego ezuru ọzọ. Ngwa ka ntị ekwere ka ego nnu. Onye ka gị na-arụ ọnụ? Nke nwa. Na ụdị gịnị sị? Hey. Mama ogo ka ịdị. Nyani kpọtara Ogodo ka ogolo ojoko mụ na anyị tosi ike. Iwele gị tinye na akpa sọị. Baba ya. Idikwa egwu. Mechiri ọdụ gị ebe a. Ijuo nsi ọnụ. Ọ na ọ bụrụ gị ka m nwụdelu ka ị na-egwu ife. Mgbe jụọ gị kere ife na-eme n'azụ ụlọ be m. Isi m na ọmamụ juzi. Na ọmamụ juzi bịa gbue. Na gịnị ya rụchago lie ọnụ. Kwụsị ọnụ afịa. Bebe. Mmụọ bụ Mama Uju. Ọnụ afịa si ebe. Hey, nekwa na abụ m na aja ọcha dị ọkụ ya. Ọnwa ife siri ya. Bịa nwoke m onye ziri gị. Ifu gị mmụ si gị. Ezigbote onye ori ka onye ori ka bụ ji egbe ezu ori o. Ngịnị ngụ ụsụ. Mmụ si gị n'ebe ka ndị si. Nna ka akpọrọ ya ụsụ ka ọkwanụ ya ụsụ. Ụsụ nna. Kwuo eziokwu n'ube Chukwu. Onye si gị bịa gbutu ojoko a. Akwa gị nwa sịkwa m mmụọ ọ bụrụ mụ ji ebutezi ife na ọ bụrụ na onwe onye bịara na mụ kwere na ọka o siri mee. Hey! Nakwanụ m anya o. Na mụ si gị gịnị? Egwu ha moo. Ụmụ nwaanyị egwu ka m kwuo n'eziokwu. Kwesiokwu. Onye ori. Osu ụlọ ọkpa ntụ. Nwayọ ka m kwuo.
ụmụaka ndị ọnụ na ha bi ọkwanụ ha nwa gwara m mụ mee ife a mụ mee ya ka ụnụ na-abụrụ kwurịtaba onwe ọ bụ jidere ebi n'aka dị na anyị na-agwa m ịmụ na aka na gị bụ na-ele anya atọ gịnị ma yoke ime nwụcha ka mana nna m na ebata ekpa gbafe ụzọ ka ebata ekpa gbafe ọsọ isi unu you can walk webe anyị ga-agbajoko webe anyị ele ụmụaka ndị one ndị ọnụ na ha bi maazị ụmụaka ndị one kedu ife kpatalụ gị na fa ji wee kwuo ya kedu ife ụnụ kpaba wee kpaba udo ife ozugbo ajụjụ ha sị m ọ bụrụ na mee ya mee ihe ha kwu na ha ga-enye m nyetụ m ife ịma ife mmiri na-ege ịghọtara na-ege okongwu gị okongwu imi ya nwụrụ agadi nwoke na-ene ụmụaka ịnwụrụ ọgbọsa ka ị sinaba ga-enye gị ife dị iwe bụ isu egbuo ha m obodo gbata na egbuo ha m egbuo ha ya na nchedo nwunye di m ịmakwa na ama uche agbafugo ọ bụkwa ibue niile wee pụ ụmụaka nchedo tikapụkwu ụmụaka jikwa egwu ịmanafa ụmụaka kpakọrọ ife ọnụ akatafa mmiri aga ọkụ ya ọkwa ebido mkpebe udo na-ekpe na-akụchapụ mana ụmụazị akụzigolo anyị ife udo kasị udo chebe nne m ọ bụrụ na m sie ofe ọra ka m kụchata ya ọnwa ịsụtakwa agbụ site m ya bụ ofe ngwanụ Anyị udo